ka mara igbo oge ọnụ. Ana m otu nwanne nwaanyị akpọ m na phone 4 days ago. Same nwaanyị mba nnọọ nza. Na stage ya na ugbu a now. Na ya chọrọ ibuzi ngwegele lawa n'ụlọ nne na nna ya. N'ihi na ya ga-etake the nonsense. Ya ga-etake the rubbish. Enweghị ike iwe. Ọ dị possible. Na ọ dịla too much. Na ya ewetele na orutele nga. Unu ma na ụmụnne m. Ya ekueshwa. Ya bawa n'iwe. Ya na-ekwoto shiri ya. O kwere ya ekpebe akwa. M sị nne m nwaanyị ọma ya sị. Egbuke n'ọka na nkenke. Gaa straight to the point. Gwa m ihe ọ. Ole ihe ọ. Ya sị m. Ya alụọla di ya na di ebikwe. Ekutere di ya ụmụ anọ. Ya ataala ahụhụ. Na ya sọpọtụọla di ya n'ụdị dị iche iche. Na di ya na o mere n'ehihie ya emekwere n'ụdị ehihie gagola ha. Mana recently ya na-enotice na kemgbe ego ji bata di ya aka. Ye di ya chetazie ex ya mụrụ ya nwa. Chetazie ex ya mụrụ ya nwa. Recently ya na ex ya communicate gazi. Ya na ex ya kwuga. Na-ekwu nwaanyị mba nnọọ nza. Na ọ na-awụ the first time ya notice na ex ya kpewele ya na ya na-ekwurịta. Na ha nọ nke ọlụ. Ya nọ ka di ya na-agwa ya don't worry I will send the money right away. Ya jụọ di ya. So onye ka ọ na-esend ego ka right away. Di ya sị no ex ya. Ya jụọ ese ego ọ na-esend kwa na ego gịnị. Ya sọ ego maka nwa ya na ya abụọ mụrụ. Ọ si ishi ekwuo ya egbe. Ya gwawa di ya si ya ma ama na ya bịa wee. Na ya ma ama na otu ego batara ya n'aka now. Na ụfọdụ ndị mmadụ ga-abata iri ebe ha na-arụghụ. Na ya dị agwe na ya ma ama. Na in fact na ya ma ama. Ya ejiri iwe gwa di okwu. Ejiri iwe gwa di okwu. In fact ya ejiri iwe na elebe ex anụ mgbe ya na di ya taka ahụhụ. Na akpọ hapụrụ di ya because di ya ejighị ego. Di ya bịa lụzie ya na di ya nọgide n'ime ahụhụ ụwa ego abatazie. Ihe ya ga-abịazi na ugbu a na ego batara wụ ex asịkwa ex asị. Na ex ahụ nọ ebe ụmụnne m nwaanyị na-agba mkpịsị ọnụ ka ọ bụ di ya ọgwụ. Ya ekopụ n'iwe n'ọnụma mgbe ya nọ nkịtị ya ekwu. Ihe kpatara ya ejichi ibu ngwongwo ewu. Na since ahụ ya na di ya ji gochi isi ahụ. Na ọ na ha agala 2 weeks. Na di ya atụpụbere ya ọnụ. Na ya ekele ya ọgba ya nkịtị. Na ọ tụpụbere ya ọnụ. Na ọ na-eme kọchị ime kọl. Mgbe ụfọdụ were fonu baịga n'ime ụlọ gbachi ụzọ. Mee kọl. Mgbe ụfọdụ were fonu aga na moto. Na ya nọrọ na windo na-enyo. Ọ nọrọ na moto na-aba mba. Ọ nọrọ na moto ya notice na ọ baga ezigbote mba na moto. N'ime moto ya wine ya glasses up. Na ọ na-atụpụrụ ya ọnụ. Na onwe ọ chọghị ihe ọ mawo. Ya pụọ ya dewego eji shiri. Dewego enidiri n'ụlọ. Ya eruo dị ọda dị ya jụọ esi. Na ndị Igbo si. Ụsọ arịrị ga-eso. Onye zogburu arịrị sorezie. N'elu betrayal n'elu iwe ya. Ọ nọkwa n'elu ya na-ekipụrụ ya manis. Na ọ nọkwa n'elu ya na-egosi ya datina. Like enweghị ya. Mgbe ego na-anụghị ya anụghị ex ya. Na ọ bụrụ mgbe ego na-anụghị ya anụghị ya. Onye chetagado sef na o nwere ex ọ gwara ya mụrụ ya nwa somewhere. Na ọ bụrụ that na ego abịahụ. Na ya ga-anụkwa ex ugbo ego abịala. Nakwa anụwa na nkọtọ ex. Na nsogbu anụ ya gwa di ya na ọwụkwa naanị ya nwere ex. Nwaanyị mba nnọọ n'ọhịa ya na batụlụ. Na di ya tụpụbere ọnụ kemgbe 2 weeks. Ma ya arụ ndụ ma ya nwụrụ anwụ. Ụmụnne m okwu ekwule kwucha. Isi ya nwaanyị ọma ya sị. Iteretị na di na ị na-ebu akpa na ị na-ala. Yes. Na di ya sị na mgbe ọbụla ọ dị ready. Na ya ga-enye ego moto. Na ọ ka akacha ya afọ. Tie n'ugbo ihe dị ṅụ gwara ya sị. Sị nne m ya sị. Ihe m na-aga gwa gị akụkọ atọ n'udo na ntị. O nwekwara ike ịra n'ahụ omume. Mana i believe na ị kpọrọ m. I believe that na enwere ihe m ga-emenwu. Ọ dị mkpa ka ị medele ihe m ga-asị na mee ugbo. Ya sị m gịnị. In the first place, ị dị wrong. Na ihe niile. Ị dị wrong in everywhere. Ị dị wrong. Ọ nwere ihe m sị ma jụọ. In the first place, ọkwa ya gwara gị na ex ya mụrụ ya nwa. Ka isi n'azụ nụ ya. Yes, na ọ ya gwara. Ị dị aware before gị banye na the marriage. Yes. Na ya dị aware na ya ga-atụrụ mash. Now, that very day, ọ zara call ahụ. Ejụrụ eso onye ka ọ chọrọ isendere ego. Enweghị ọ ga-ewe ya isi achọrọ isendere nwanne ya nwaanyị ego. Enweghị ị ga-eme. Enweghị ọ ga-ewe ya isi na ya ọ onye na-emere business. Ya chọrọ isi. Ọ gwara like this. Ihe ịkọga na ị ga-akọ ya.
otu efili gugbe ga-efili ọwụ ụdịka emotions a ụdịka this misunderstanding ajụ egbu ọ ya kpatara ụfọdụ nwoke na ji lock up ozugbo ị nụrụ x mmụọ na-agwa gị dat na ọ bịa x ya abịala ego abịala x abịala mana mgbe ahụ ọsọ ga-esend ego ara etewe mmụọ na-agwa gị na ihe dị mma otu oyi na ugbu a na ọgụdụ na gị na-eseta ibu akpa ala gị ugbu a for some reasons ngwa ya gị na ụmụ gị nọrọ ego ga-anọ ọ ga-esendịrị na ego ọ ga-egbu onwe ya mana ọ ga-anwa ike ya mana ego dịrị ọ ga-esendịrị ya gị ji elekọta ụmụ ya ọ wụghachi and onye ga-enye ego a were ga-ekpuru wig onye ga-enye ego a because of nwa ya na gị jụọ ya asị onye na mmadụ bi n'ụlọ asị onye hụrụ mmadụ n'anya asị onye na-achọ ihe tụrụ mmadụ achị ya gwa m truth na ọwụ x ya gị hụrụ ọkụ gị bịa were your own ex threaten ya do you know what you have done and in the first place imagine the reason eji send ga ya wee ego and since anyị na-notice na ọtụpụbere nwa ọnụ sometimes ọwụ ụmụ nwoke niile dị like this some men na-agba ya ka game mana nwoke hụrụ nwa n'anya cannot keep malice enweghị ị ga-eme ya ọ ya na-ebute ike ọkọ mmadụ ebe ọ ga-eshebi David na ihe na-notice kwe na ọ nọrọ n'ime moto ya na-aba mba mmụọ na-ajụ na something dị wrong na ọ gịnị nwe ihe dị wrong madam ọ wụghị nụ x elu na ala ya ka enwere ihe jikọrọ ya na x ya awuhewu ihe lụga wee ma ihe ọ chọrọ na mgbe ọ chọrọ ya mkpọwa na esi na x ya hapụrụ ya n'ihi na o ji ha ego tigodo onwe in his shoes ọ dị nke ego a ga-abịa x abịa ego ahụ every damn couple send that lady ọ maka nwa ya now ịsọ nọrọ n'ime moto ọ na-aba mba something dị wrong ị ga-arịọ dinu si ya na ede sorry gwa ya n'ime isi gị gwa ya na gịnị na-eme ị ga-arịọ ya madam ị ga-arịọ dinu ya nọrọ nwayọ ụmụnne m okwu ha ọka anụ ha mkpọta m sị hello ịnụkwa nga ya sị m nwa mba nọ ya nọ nga m sị ị ga-arịọ dinu ị ga-arịọ ya that man nwere something gaga jụọ ya ihe mere na ma x enwe otochi ma gị na ya eso gị ị gaghị ama plan x ya nwe ị gaghị ama ihe mere ebe ahụ ikekwe ọ chọrọ ịkpọrọ nwa ya x ajụ marịrị ihe mere nụ don't conclude na x abịala iri ebe n'ọrụ it's not always like that onye gị na-ebi n'ụlọ awụhụ ọ mmadụ ọ nwoke ma ihe ọ chọrọ ọ ma onye tara ya ahụhụ ọ ma onye na-eso nwa dị involved ihe na x ya mere nwa dị involved nwa wụ bond so ma ị tụrụ ha anya ala ị ga-ama ihe na-ege n'ụlọ otu ihe kwepụtara ọnụ si dat na ị chọrọ ịlawa ya sị na mgbe ị dị redi na gị gwe na ya ga-enye gị ego ole n'idiri ma ego moto manụ ihe werezie fuel buru n'aka jide machis na so na ịtachaziela ahụ na ọ chọrọ ikpepụta x na madam that man achọghị ikpepụta di na achọghị ikpepụta x ya enwe ihe eri gị eri na ahụ jụọ ya ihe mere nọ ọkpa nga agwa jụọ gịnị ya tara ahụhụ ego abịa mgbe ego bịara o nwere young girls out there new faces ọ gara ọwụ na agwa ọjọọ ruru ka otu ahụ ọ ndị ọhụrụ gịnị ka ọ ga-eji x ya eme not just x ọ hapụrụ kama x hapụrụ ya na oji ha ego oru anya n'ala iji dị m ụgwọ apology ka ị mara ihe mege n'ụlọ m ihe niile awụcha ha nwoke agbalị n'iji ọgbala ihe ndị a na-ekwekwu ya mmadụ ọnwụ ha n'ime ọ ma ihe ọ chọrọ something gaga on ya sị nwa mba nọ na ihe mgbe ekwe na ọ gwụrụ tọọrụ m si ihe o ji nwe tọọrụ wee gaga na too much ikwuole too much ikwucha na asị jụwa gwa dị na ọkwa naanị ya nwere x ikwuole too much mana ọ dịbelet ọ bata gị rịọ ya share favorite gwa ya sọ gị jụọ ya sọ gịnị na bọde rịọ dị m ka ọ gwa gị ihe mere ụmụnne m anyị kwucha agbanyụ fon m wepụta anya na nwaanyị a ote nwaanyị a chekwu okwu na ọ gaghị arịọ nwoke ahụ na ọ gaghị arịọ ya na onweghị ike ịrịọ laịlaị m wepụ okwu ihe m dewere ya otu onye si dozi m ụlọ ya nọ ebe ahụ agwụla m ya ihe ọ ga-eme na m kwekọrọ ọzọ muvuru mmekọrịta ndị ọzọ ọ ya ka m nọ n'abalị ụnyaahụ ụmụnne m nwaanyị akpịghachi m mee ha onwe ya introduce ka ọ chetara m si ya okeke nna m hafa ele ya sị nwa mba nọ n'ọnwụ obere ihe na ya na di ya nọ ngalụgbene na di ya chọrọ ikwuru m nwoke ewere fon si m nwaanyị mba nnọọ nza nwaanyị mba nnọọ nza ekelecha ya sị ka ekele m nsị nna m ọ Chineke ka ga na-ekele first na as a matter of fact na nwunye ya nọ ngala na ọ na-ebe ndị ọ na-ekwu ọka na nwunye ọ gwakwara mụ that na ọ ya nwa onye mbụ ụzọ follow m
before ya nwa be pick interest follow them karazie ya nwa nsirili ewu nna m anyị kelecha ya sị m na ya sị ka ekele m na before nwunye ya kpọọ m na ya chọrọ ịkpọ m mana ọkpụkpọ ga-akpọ m gawo mgbe nwunye ya lara n'ihi na every time ya na n'ụlọ ya ga-ala ya gala na ya chọrọ ịkpọ m mgbe ọ lara mana ebe ọ sị ọ rịọgide sị na ọ nwaanyị mba nnọọ si ya ozugbo ya na ọdatụ nwaanyị mba nnọọ ya sị mba na ọ bụrụ na ya ga-enye nwaanyị a listening ear na ọ ga-agbara ha gakwuru ekwe nwaanyị mba nnọọ and emechi ugbo okwu ya pụọ ya wozi onye nwunye ya rịọrọ ekwe na ha emejiele actually na m dụọ nwata nwaanyị n'ọdụ na mgbe ụfọdụ na nwunye na-etriti ya na nwunye na-etriti ya like enwe onye na-abịa izuru ya ezuru like otu ugbo ya pụga ọ dịrị nwunye possible ọghachi ga mopo ndị ga-adị sure make sure na ebe ya gara n'udo lughachita na ya agwala ya na ya nwụghị ụmụaka na ote nwaanyị a she treat ya na ọ na-adị insecure na mbikọ gwata ọha ya ugwu mana the main reason o jiri bịakwute m na ya na ya abụọ emejiele na ọwa iwe na nwa ex ya mụrụ ya nwa ya nwaanyị ex ya mụrụ ya na nwaanyị mba na mbụ nwatakịrị magide mma ya ma na ex ya kpọrọ nwa ya kpega boy onye ọzọ ọwụghị obere battle na after everything ọ bụrụ na ya na-esendịrị ego nwunye na nwa ya eji ahụ keke ya esend wego chena minor fever na ụtọ ya na-agwa m ihe ugbo na ha gwazie na nwa ya nwaanyị nọtara na ọnwụọna na nwa ya nwaanyị na ọnwụọna ya na-ajụsọ gịnị gburu gịnị mere ex ya na-agwa ya na fever ya gwa ya na ya gwa ya ebe ma ozu nwa ya ma gịnị nọ ma ọ nweghị ihe ya ga-eme ya ọ gaghị echefu ile họrị nwa ahụ arịawa nwee internal bleeding na na-akọ na ọhịa akọrọ ya akọ a na-akọ akọrọ gbago elu akọrọ gbago ala ya wụzi onye luzuru nwa na ya chọrọ iwepụta ya na chọrọ imechi the woman case mana diọkpara nne ese na ya hapụga na ihe eme n'otu ya si agaghị eme na ya ga-eweta proof etu esi send gara this woman ego o ji elekọta nwa ya nwa na esend gara ego lekọta kpọzie nwatakịrị kpọga boy nwa ya wụrụzi onye nọ boy kpọọ ego ya nwa ya si agaghị eme eme na nwa ya ọzọ ga-azụrụ ya nwa kpọzie nwa ya kpọpụzie boy ebe a ka ha nụrụ kụọ nwatakịrị ajọ ihe nwatakịrị ada ọrịa from ịda ọrịa ya wụ onye nwụrụ na nwaanyị mba nọ n'ọhịa ihe ya batụlụ ka nwunye na-agwa ya na ya nwekwara ex ka ji nọmba ya gwa ya sị ngwanụ mgbe o jikere ịla na ọ nawa na ada moment na ihe na-agụ ya ka nwaanyị pụọ n'ụlọ ya mmepe onwe ya ga-emechi ex ya case jụọ ya ebe nwa ya nọ na nwatakịrị eliele ma ụmụnne onye ihe onye azụsị ya hapụwa na ihe ya hụrụ for 2 weeks ya wụghị onye na-akọ nwaanyị ihe na mma ya na-eji aka egbu ya na mhụ nwaanyị na ọnụ ya arụ mana this woman na ya na ya nọ nga na mmechakwa na ndụ ọya ọdụ ụmụnne m ụtaikechi m sị madam akpa ịnọ na ihe ekwuru ese ya kpekwa na mụ na ya ekwu ha edoziele ịnụ ngalogbo na-elege m ajụ egbu ọ ya kpatara eji egbu onye aka ya dị ọcha ọ bụrụ na nwaanyị amara ya respect dị ya nyere ya banye gwa ya onye na-ekwu gị na fon nọ ex ya ọ gara aghọta na ọ bụrụ na enwe ihe dị eji ex ahụ kpọrọ ọ gaghị agwa ya na ya na ya bụ ọnụ na fon mgbe ụfọdụ gị hụpere ihe niile na-awụchahụ signal ihe niile na-awụchahụ red light ihe niile na-awụchahụ be careful ihe niile na-awụchahụ ekwekwelekwe ị ga-anọ somebody na-awụ ya ọka ekwekwelekwe ịgba nkịtị ugbu ụmụnne m ọ na-ahụ na nọ ihe onye gị na-ebi eme ihe dapụta jụọ n'ihu ọcha and ready to help dị ready to support. That is the only way you can know what is going on. Iburu war bịa pause everything akọwa ọzọ bifo ị ga-amata nke eziokwu ihe emebiele ụmụnne m ọhịa m sị ma bịa gbotere ọnụ gala ọ ngọ ha nọ m n'ọnụ dodere ọnụ